How Dauda wangwa nwa umobasa ablamodo obotu meje me ya nde ngwa obasi usunanuo wikpuru ngwa nwa abakraka nwanlele uwa wumeme yo this is Dauda Sonny Bobo Saro Wiwa in the studio oi nde arabaga Sonny ija Atlanta amam shi Atlanta wa ha shi Atlanta oh god. This one not be smart thing, my brother. Sonny Bobo, I don't come now with Dauda and Saro. This is Ebaja generation. Oya kele Sonny, Sonny kele yo. That's how it be like. That's so. Sonny was old school. He was school. Dauda was old school and somehow new school. Yeah, my people. Oh. Yeah, my guys. Sonny. I give it to my sisters, Sonny Baba Jala. Hey, my people, oh. Sonny Baba. Hey, my people, oh. Sonny Baba Jala was the holy water. Hey, my brothers, yo. I am holy water. Hey, my sisters. As a fantastic chief. Hey, my guys, yeah. Hey, my brothers, Sonny Baba Jala. Hey, my people, oh. Hey, my people, oh. Hey, my people, oh. Sonny Baba. Hey, my people, oh. Sonny Baba Biala. I give it to my people, oh. I salute to my people. Hey, I give it to my people, yo. Hey, my sisters, Sonny Baba Biala. Hey, my people, oh. Hey, my people, oh. Hey, my people, oh. Charles Ejefu, the MD, CEO, Hero Point, Wine Shop, for real. Charlie Champagne, hey, over again on live. On in Charlie, Sonny Jiggy, better, go him better. Lamb him vibe, yeah. I carry holy water come. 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 If you never baptize, yeah. Holy water come. You never baptize, yeah. Holy water come. If you never baptize, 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 Holy water come. I carry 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 holy water come. If you never baptize, yeah. Holy water come. If you never baptize, yeah. Holy water Jerry, If you never baptize, CIB, if you never police baptize, headquarters over there. enter for center, oh. Of Igbo land. Enter for me. You are going to Corner, eh. Oh, two minutes. Oh, corner, eh. No corner, eh. Satoni. Carry your cup, oh. Obichele. Carry your cup, oh. Carry your cup, oh. Man is the Central Bank of Nigeria. Carry your cup, oh. Academic cash. Ego. I say enter for center, eh. Enter for middle, oh. I said, holy water is my meme. Oh, corner, eh. Oh, Oh, corner, oh, corner, eh. I say carry your cup, oh. Carry your cup, oh. Carry your cup, oh. Carry your cup, oh. you shall live. Oya, Ebaja. Ebaja. That's all one minute. That's all I could be. You want to win it? I will mow your cement. I will mow your Sonny, don't do.
ngwa let's go now nwa ikpuru ibe m a ga-amụ ịkọ ogologo today akwa ekwuru m ya ekwu two half men together ikpuru ngwa na ikpuru Owerri equals to two ikpurus Dawu and Saro. As you see this na Bongo generation. Saro wiwa Dawuda Sonny Bobo. Ayaye Ikwerele no ayaye Father Jinganga Jemo Bere. Ayaye Father use guy dey go church. Father Jinganga ga church. Ọdịnna mmandika. Oh Father dey. It's an ebe ole. Ayaye Father Jinganga Jema church. Ayaye Oh Father. Oh Father. Father Jinganga. Ejenye mere Father Jinganga Jemo Bere wewo. Ayaye Father Jinganga Jemo loka. Ayaye. Father Jinganga Jemo Bere nwanne ọzaji ole bịa. Eziokwu nwanne we Father Jinganga. Eziokwu ndụ wo. Ayaye. Oh. Oh, 2 minutes. Na una za Chief fanya na egwu na generation ewewe o. Ayaye Father Jinganga bịa mo. Ekraka. Ayaye. Father Jinganga. Atuga mi Father ni meri jiri Jinganga bịa mo mere yesa me bole Father Jinganga. Ere Patrick. Ayaye. Eziokwu ndụ. Hey. Ikwere soma meka we o. Ikwere soma meka we. Father Jinganga Jema church ye. Ikwere o. Ajana Jinganga bịa mo bere ọsọ iri bole bịa mo bere ajụka mo. Ayaye Father Jinganga Jema bere. Ayaye. Dawuda jọla nụ Father eleghị mere nyidere pa. Bịa mo bere shanye nri bole bịa mo bere. Ayaye. Ikwerele mo. Ayaye Father Jinganga Ayaye. Ayaye Father Jinganga bịa ma church ye. Ayaye. Prince. Ikwerele mo. Soniak. Okay, man. Ekraka. His Excellency Chima Nwafọ Junior. 82 much. Baba 90. Oh, levels here. Annual levels. One hand. Ogiri. Kwangwale. Eliza Nemicho Aronye. Prince. Eliza Nemicho Aronye o. Zero Aronya Paridigo Mashenake. Onyawari Ochenyere Gincha Ijere Sapo ahụ na-abịa Obunkwa ihe nkwarago. Ibego ji agba kalụ onye arụmarụ. Iwu n'ibe ga-abụ ọ na-akọ n'igwe. Eliza Nemicho Aronye o. Eliza Nemicho Aronye o. Ịchọ Aronya Paridigo Mashenake. Onyawari onye nyere gị ncha ijere sapụ ahụ na-abịa Obunkwa ihe nkwara gị. Ibego ji agba kalụ onye ngwere ibe ga-abụ ọ na-akọ n'igwe. Oziọma Nemicho Aronye o. Ajụga m Oziọma Nemicho Aronye. Ịchọ ara Dawuda nnukwu Mashenake. Ụnapari onye nyere gị ncha ijere sapụ ahụ na-abịa Obunkwa ihe nkwara gị. Ibego ji agba kalụ onye arụmarụ. Iwu n'ibe ga-abụ ọ na-akọ n'igwe. Eliza Nemicho Aronye o. Eliza Nemicho Aronye o. Ịchọ Aronya Paridigo Mashenake. Onyapari onye nyere gị ncha ijeri sapụ ahụ na-abịa Obunkwa ihe nkwara gị. Ibego ji na-agba kalụ onye ngwengwengwe. Iwu n'ibe ga-abụ ọ na-akọ n'igwe. Eliza Nemicho Aronye. Eliza Nemicho Aronye o. Ịchọ Aronya Paridigo Mashenake. Onyapari onye nyere gị ncha ijeri sapụ ahụ na-abịa Obunkwa ihe nkwara gị. Ibego ji agba kalụ onye arụmarụ. Iwu n'ibe ga-abụ ọ na-akọ n'igwe. Eji sense alụdị. Abụ ndidi. Dawuda and Saro wiwa. That was just a message to somebody.